Ako Zion, enwem client for you. You gotta go. No, can see you see this client easily. You gotta go. Can see you see this client easily. You gotta go, man. Sometimes in the buy you teach you her lesson. Haya gotta. You gotta. In the buy you sometimes. Aba huzo wele mba. Oyeshi. And they teach you that. Kona wala. You gotta go. Oya pate go. You gotta go. So this particular guy is a client, and what you make out of this information is left for you. So listen, because they said what? He who alleged must prove. The audio billionaire, Ako, the audio billionaire, 7 million. Ego in akojende mmado. Iji ego material. Ego in akojende mmado. Iji ego material. Go na we weje na konde mmado ego aka. Na akọwara ihe ọfụma akuo. Go na we ịkpọrọ ya gwa na ịchọ na konde mmado ego we je go material ihe ejelu ọrụ na ege ntị. Mmanya iji alụ Peters. Iji alụ Peters. Peters wee nyụọ ọkụ. Peters nyụọ ọkụ. Balance go ndị niile ịgbaje mbi. Balance go ndị niile ịgbaje mbi. Ma nyanwa. Ego na je Ogechi. Iji wego material. Ego na je Ogechi. Nya na Ogechi kpara nkata. Ogechi gwe na onwere ego onye rugu. Ije nya I'm guessing no ife melu. I'm guessing ni ife melu. Meanwhile onye akwụkwọ onye ahụ eji anya afọ Ogechi o. Ha wee ji anya na ntị anụ maka Ogechi. Mana ọ dụkọ nwere mgbe ya na Ogechi kpara nkata. Ogechi wee gwe no nwere ego onye rugu iji wee lu Peters. That is why you say what you make out of it is for you. But I'm just pushing this client to you now. Comfortable. I'm giving you this client. You gotta go. Iji welu mmanya. Iye jelu Peters. Mmanya ekwe ha aga. Isizi ego ndị mmadụ. Balance go ndị niile iji ụgwọ ego ha. Or supposed to receipt. That receipt is very, very important. Audio billionaire. Or supposed to receipt. All the important. Yes. Yeah. Again, I joke Ogechi. Then Ogechi to ka akpa nkata. And Ogechi gwara ya na okwu na-esoro go na obviously. Or supposed to receipt. So what that receipt is very important. Audio billionaire 7 million. So, Ako, I've just given you the information. You gotta go. What you choose to do with it. Wonguzi kodolo. You gotta go. Also, you know, jigasi receipt. Nde ewa jembibi. Welo 0 Peters nyoko. Nikwozi akuchiganda ogwo. But he kept on mentioning Oge. Now, Ogechi wonye this guy ya de jinte. Ano maka Ogechi. You gotta go. Afum video ijele na-eme. Ebe Ogechi post video ebe ọ na-ekwu na nwere onye je 50 million. Ogbaje no onye agbaje mbibi 50 million. And the moment they have no look Ogechi made that video, they assume that no akuwo onye gbaje Ogechi mbibi 50 million ko we make business. I am giving you a background of this guy na weba. So Ako asịrị na agwọ emeghị ife oji wee wụla agwọ ụmụazị were eke nkụ. The time is now. Atụ inu nkirika nkụta onye ọmara eburu onwekwa ife nkwuru. But I think use this guy to locate all those people nyere ego iji wee lụsoro Peters, because o nwere ike nwa. Use this guy to locate all those people nyere ego iji wee lụsoro Peters. I'm just giving you a clue. Also, you know, jigase receipt to her, payment slip to her, and no na meeting. Ebo no parankata, we buy you that in bibi. And then nyame Ogechi na ngwa na conference call. Ogechi buy you bibi. Iji we support we lozero Peters. E other go. Somebody are there anya afọ Ogechi. Or he anya afọ opa Ogechi zorana. They are now beginning now to help Ogechi to look for money. Ebo Ogechi ayo for help. You gotta go. Ebo Ogechi ayo for help. Uno na walk in a dangerous ground because uno ni na awuziala and all so obvious na ala we uno na awuzi. I wonder why. Aku je 7 million new Okwuluora. Ela hu bohola mbu this particular guy. You have never slept since so age Okwuluora ji we post here na page ye. Ela hu bohola. You tempted audio money. Everybody cannot be hungry as you. Yes, everybody cannot be hungry as you. Aku oji ugwo. Aku oji ngumu ugwo. Oji ugwo guna yomedana business. The answer is no. So Aku, use this guy to locate all those people who buy the bibi. Iji welu zoro Peters ife iruru.
or does he agafia? You gotta go. Use this guy to locate those people who buy the room, baby. It's just a clue you can go. You gotta go. Federal government to help guy. So it is left for you to either use the law or happier. I have said my own. Share this video.